jikọrọ Igbo n'iji wee kọwaa ọjị nke ọma. Ihe O pụtara bụ omenala, ihe J pụtara bụ jikọrọ, ebe I pụtara Igbo. Ndị Yoruba na-akọ ọjị, ndị Hausa na-ata ọjị, mana ndị Igbo ji ọjị aga ọjị. Ọjị bụ otu omenala jikọrọ Igbo niile. Na mbido nnukwu emume niile n'ala Igbo, n'ime atụ, iri ji, ịwa ji, ịlụ nwanyị, ịgba ụkwara, ịwa ụkwa, were dịrịzie gaba. N'ụzọ nke ọzọ, ha na-eji ọjị aga ọfọ maọbụ ekpe ekpere. Mgbe elu bụ ala Hausa, mgbe ezi gara n'ukwu ụkwa, mgbe Igbo bụ Igbo. Ọjị bụ ihe izizi a na-enye onye ọbịa iji were gosi na anabatara ya nke ọma. Onye echereghị ọjị adịghị eji ụkwụ abụọ anọdụ. Ọ bụrụ na ọjị adịghị n'ụlọ, ezigbo onye Igbo na-asa asịsa ọjị iji mee ka onye ọbịa mara na obi dị ya mma maka ọbịbịa ya. N'oge ọgbara ọhụrụ a, ndị mmadụ na-eji ọtụtụ ihe dịka aṅara, mmanya na ihe ndị ọzọ dị iche iche were na-eme ọjị. Ndị be anyị, ka ọ na-adịgodu otu a, ma unu echefukwala na o wetara ọjị wetara ndụ. Nwa nwuchu emesianụ. Iso m